Nna Cardinal Arinze, nna Cardinal Francis Arinze, nnukwu nna anyị na nnukwu nwanne anyị ọmụ etugba nga afa. Mana ịta ụdọrọ akwụkwọ ka eze udo. Chiefu bụ udo. Ọkwụ n'ife mmerụ n'ahụ na-abụ gara aga. Ka anyị wee mmalụ ife ọnụnwa bụ ndị elite ejujucho ka common people want access to internet, Android phone, and social media. Maka only ife mmerụ na anya na-abọ, ife mmerụ n'efifie na-abọ. Ebe Pope Francis ya onye ọcha kene ma ndị ekwe n'aka, ma ndị ya họgụ, ma ndị ya ala ha ka isere nge. Nya ka olutere ebe ịnọ, ọ dị ekofulu okoko. Ọwụ na ọhụ social media. Aya ka ya mma na ụdị ife dị etu akadụ. Video dị na NTA abịa delete eficha nke a. Even CNN. Na ndụkara ndị media na-alụ. Ọkụ social media. Nna anyị, ọwụ na ife anyị eme na 2024. Ọ bụrụ meziri 1985 emeghị Cardinal. Mgbe ya afọ gasị anya. Ị na-eri n'ude, na-asụ n'ude. Bife akwụkwọ nnu ọnọdụ kemgbe Queen Eliza gwalụ Nnamdi Azikiwe konodoro ya ebe anya. Ọ freedom ka ọ bụ. Na you do obedient ya ime ọnụ ingredients of control. Nwoke ezi owele. Ebe a na-edo na-ajụ na-asị ị chọrọ ije ọsụ bịacha ụwa na ibulu a generational liability. Ka ị chọrọ iwu hero. Ị chọrọ iwu mfe ndị Igbo anyị eme nchezo. Ịgwazie ụmụnne anyị nke eziokwu. O nwere ka esi ekwu okwu Chukwu ndị imufe ya amazi ọ ya aka mma. Ịma ife ya ekwu, ị na-ekwu esi ka ime oru n'ala Igbo ka ọ dị ka eluigwe. Ka edozizie n'ala Igbo ka ọ dị ka eluigwe. Ikubu ya onye ọnwụnwụ onye kubie ife ya fụfụ onye anyị fụzi just blackout and soulless. Ka ọ hapụ ịgha ya ugboro na-abụọ. Ikwuo ife ndị Igbo ya emeghị nchefu. Ndị dị ikwụsị ejezi n'ụka. Okenye ka iwu 90 something. Na 1985 ịbụ Cardinal. Onye mere bụ Cardinal. Dollar to naira exchange bụ 89 kobo. Na 89 kobo. Naira ka dollar. Na you comfortable if any make it na-emezi. Na Nigeria gbahari World Bank mbibi na 1975 or 74. Ma IMF gbahari ha mbibi. Inoli n'anya in your present ọ na-apịtọ. Ndị Igbo ọ na-afụrụ ife Bishop Ndubuisi Obi kwuru. Ife Ndubuisi Obi kwuru, Bishop, Anglican Bishop of Nnewi. If your pastor, if your bishop, if your GO cannot say it like that, after all, exact. If your pastor, your whoever be your spiritual leader, Mande dibia, mando menanaku. Ndi obuna, whatever you believe in. Onye obuna bụ onye ndu unu. Ekwu nhudi okwu a. Bishop Ndubuisi Obi kwulu maka ndị ọchịchị anyị. Onye ahụ so n'ife na-eme anyị. Because if you are not part of the solution, you are part of the problem. Ekene m unu. Na Nigeria taa. Ịbịa ifu na o nwere ndị okwuchukwu bụ sọsọ maka ndị nọ n'ụlọ ụka. Ebe ndị okwuchukwu bụ sọsọ maka the multitude. Fe nwere time ị address ndị na-achị anyị. Ndị na-achị anyị na-mess up, ndị na-achị anyị na-eme alụ, ndị na-achị anyị bukwu alụ fa bụ alụ n'onwe fa. Ha dị very wicked. Ha ga-anọ na Nigeria na-afụ ka a na-egbu ndị mmadụ, na-ebe ndị mmadụ isi, na-esu ndị mmadụ ọkụ, na-wipe out villages, na ọgbasado fa nwee dị ihe gbasa fa na-ekwu maka 2027 ka esi chikwa ụlọ ọzọ, ka esi chiata second tenor.
ife a na-aghasa n'obodo gbara ha chọrọ ịma because n'obi ha niile na-agwa ha na ọ bụrụ votu ndị mmadụ ka ha ji achị na ha maka fa ga-esi manipulate the system, then the system will now work in their favor. Ọkwifu 2027 a anyị na-aba na ya alụ ga-eme na Nigeria. Watch ya ife a na-ekwu kịta, alụ ga-eme n'obodo a ga-enwe ife emenube na this country will happen. Ọ ga-ebidogodo na Nnewi a, ọ ga-ebido na Nnewi a wee bịa na Anambra State wee bịa na Nigeria. Ọkwifu onye ọbụla ga-anwa anwa wee wụsị arụ na bie wee pụta wee kwado n'oge a commit electoral fraud, that is na ọ ga-eje manipulate election na power ama abụzi ndị mmadụ ga-ekwu onye ga-achịfa nọ mmadụ ga-anọ na bie their result wee wepụta ka ewechia weda ma ọ na local government o ma ọ na council o ma ọ na House of Assembly o ma ọ na National Assembly o, onye ọbụla trial ya, a curse is upon him and his generation forever in the name of Jesus Christ. Ọ ga-ayọ ya ama ọhụrụ ebe a ga-agwụ nwe n'ụwa niile a ego anwa o ji eje na ndị politician ka o wee commit electoral fraud, ego anwa ga-abụ kọnkịrị n'ọnụ ya, ọ ga-eji egwu kidney ya ga-efelu, liver ya ga-efelu, ife dị na ya will fail. Ọ ga-ebugharị everywhere mana mafụ solution to problem ọtụrụ ego niile a na n'ụlọ ọgwụ n'afọ Jesus Christ. Ọkwefu n'ọta I kwechefa because okwefu this n'obodo a kịta obodo a ga-adịrịrị mma from 2026 a ebere na election, watch out if again ị ga-afụ ọ ga-adị so fast. Ọ na-eme ebe a, ọ na-eme ebe a, ndị mara ama ihe na-eme o fa ga-eluzo gị ha nkwu, but I am telling you that I stand on this land, on this altar, and eji m iwe n'ọnụma na ntụziaka mmụọ nsọ nye m iji wekwe ha wee na-ekwe, and eji m every grace of God dị upon my life, every anointing dị upon my life. Iwe niile mee na m adịghị ekwe ana ndị politician ego eli ego ndị politician because na nchọkọba were ego dozie obodo. Eji m ọnụma niile a were na-ekwuye na onye ọbụla ga-etinye aka ịmalụ na ịma mme election ife ndị mmadụ tụta agụọ ya otu anwa dee ya, ịmalụ na ịma mmie na kpuo obe gị, don't come out.